Good morning, ma'am. No. Mama, qu'est-ce que ça fait? Qu'est-ce que ça fait? Unu na igwe na-azakwa ofu afọ? Yes, sir. Yes, sir. O nwere akwụkwọ igwe wetara ebe a. Ya ka anyị chiri pụta. Igwe afọ ya bụ His Royal Highness Igwe Okechukwu nwa obodo Ebina. Igwe na-ezuru ọha of Abani Ogbeke Bukuruta Autonomous Community Abani Kano West Local Government. Akwa bunu? Yes, sir. Mama, amara aka m agụpụta gị ha na oyibo otu esi dee ya mana ọ bara uru ọ ka maka nkọwara gị n'Igbo ka ịghọta ihe ọ dị mana amara ma nwa gị ga-aghọta ka m gụpụta anya. Please put your phone. Keep your phone on the table. Keep the phone on the table. Don't worry, just keep it on the table. Head Legal Unit WACOL 9 Dr. Matthias Ilo Abraham, New Heaven Extension, Sam. Report by Elizabeth against Mr. Chiziam. We write to state emphatically that the matter was treated in my palace, and later the entire community had already settled the matter. There is no place you cannot give right of way to anybody, and the pathway in question has been there for over 400 years. The women knows about the fact. The fact that the community expanded the pathway to accommodate cars should not be an issue. I thereby, as the traditional ruler of the town, and also the same family with the man, states that she is totally wrong in the whole issue. Anybody must be given the right of way. Thanks for your regards. Kehi watani hangu pakita. Saya watabu na sina nebegi na palace. That's number one. Then na ekwesịrị ihe mmadụ ụzọ. Onye ọbụla chọrọ ụzọ ekwesịrị ihe mmadụ ụzọ. So na ihe ọzọ okwu maka moto si na emere ya sponge maka moto ka moto wee na-aga nwunye. Then ended up by saying na even though na ya na mama gị bụ nwanne mana na ya adịghị in support of her. For instance, that people cannot pass through. It's a track road. Yeah. So in the course of expanding it, it affected their land. It affected their land. But the Igbo is saying that the expansion was so that there can be vehicular movement. Yeah. So what should I about it now? I'm yet to get her reaction. So I'm sorry because we did not. Last time I be queen, above Macayao. But now, from me with it, who's that Capon Cayao? I also the Guru there came. Also, our community. Who's on me? But here we lose on the band. Ya wa juice na na center out of wicked. Oh yeah, no e bon kiri asi. We go see the fueba. The fueba na no ge pinenu. Ko pine o de pina benki ya. Ebo kwe ha hapura in kaiwa. Ife bi ni na center. Ya wa bi na force igwe. Ife bi igwe ya kai bada bai. Because mbai mpunte ko ro kembo. Ama na ga be take pictures of permission. Video ko ije wa ya ho na do le ri. From why you obere mo. When you ma ka si do le ri na pamo. No. Can you keep quiet? Mama. Auto aka dey see we no working on them. Ine nwa ga mi. Wa ga nwa gi mechizi onu ki ku. Wa ku bezi. Ife m jiri o jiri eku m na-ekwu. Ọdụ ka ọ bụ na ọ bụ nne nnu biko gba ya arụ. Bona oyi ahụ na Igwe bụ nwanne gị nwoke ọkụ ya. Igwe bụ onye ji nwanne anyị. Mana onye nke a
na ndị oyi ya let achọrọ us ka o anyị tee na-ekwu maka bịa tụkwana m aka sị nke mụ na gị abụrụ Mgbe amarakwa gị o mkparị na-enye ma mọ ọgụ na ọgụ ọgụ amarakwa gị o ma mọ na mama gị amaghị onye mama gị bụ mana ụbọchị bịara ime ọma na eme ya oo so ị mana m gwara amaghị m oke ụbọchị bịara ime ụra na ime ya kedu afa gị chere na ụmụ ihe nchekwu mba achọghịzị m ịnụ ihe ọzọ chere ụmụ ihe nchekwu gị Amaka anyị ada akpọta mmadụ ebe a ka a kparịa ya ebe a oke atụkwana mmadụ aka n'iru anyị ege ada akparịkwa mmadụ n'ọfisi anyị ịchọrọ ikwu okwu anyị enye gị ohere ekwu okwu ada akọkwa ọnụ ebe a ihe anyị na-etinye ọnụ n'okwu egwu leta igwe wetara n'ọfisi and ana m agwa unu na ọ bụrụ na anyị mesie kesi a ma unu adịrọ hapi aka nwee kọt ọka agwụrụ WACOL abụrụ ebe o jedebe anyị mesie ma unu alaikọrọ enwe obodo niile nọ n'Enugu steeti a nwere kọstọmarị kọt enwe nke dị n'obodo unu iji eju ese egosi gị ebe ọkwa ha ma na-egbu dị ịba ma ọ bụ na unu alaikọrọ ka anyị soro ekwu na ihe ebe anyị nọ kịta bụ na unu na-asịkwa ihe igwe bụ unu dere kedu ihe ị na-ekwu n'ihe igwe dere ikwetere ka ọ bụ na ikwetere hapụ kene disman aka ka anyị kwuo maka ihe igwe dere ka anyị cheki ife igwe dere anyị kwetara maka na bifọ m bịaba ebe a na-ege mpe igwe ọchị na aka ya anụghọzie obizi aka ewegara akwụkwọ mgbe wegara ọchị ka ma eruo gị WACOL ndị oge o ji ụdakwa ya n'aka n'ife ya na-ege n'obodo ndị obodo maara famili m nọ na ya bụ famili ụmụ nke na-agọ m ha chịrị ọbụ na n'oge ọka ha ede wetara unu na ọnụchọkwa ka ya bịa abịa ha abịa ka eji kpe ikpe gee ije nwa nke na-agọ m famili na ka eji kpe ikpe na ha na-ekpere ekpeguru Chizọba igwe na-agbakwa ọsọ nọrọ na mitin igwe na-agba ha bịakwara nke ya ka bịa kpọkọ ụmụnne ji m chi onye nwa na ife mere Elizabeth na a na-eme n'elu n'ọga ya mma onye ọbụbụ ya eke onye nwere eke na famili ji m onye na igwe na-apịa ibe a ọ bụ igwe chiri anyị dị kwa ụzọ abụrụ m na-achị ndị famili dị kwa I'm coming to you, sir. You know they are responding to you. They have the right to respond. Ifuge mana ọ na-agba agọ a na-apụ asị m dị kwa ụzọ famili m dị ụmụ nke na-agọ m dị kwa ụzọ famili nube isi chi mgbe gị nke ji aka iji na-esa imecha akwa ọgbọgọ ọhụrụ m imecha na ịkpatara ego ife ị ga-eji eme ọ bụrụ ibe kpọghị ahụ ji m n'ọwụwụ kedụ na Chineke nọ na-ele mama abụrụ ọzọkwa ihe gbasara kesi a ka ị na-ekwu emechacha ọzọ ebe a akọ mmadụ ọnụ kesi a ka ị na-ekwu igwe si gee ntị ka ịnụ ihe anyị na-ekwu na ya bịara ada akọ ọnụ na WACOL igwe si na for over 400 years kọwaa gịnị bụ 400 years na-egbu na ụzọ ahụ n'ụzọ ahụ dị for 400 years then see that na expansion kọwara ụmụ si na igwe si na expansion ahụ emere bụ ka moto wee na-aga n'ụzọ ahụ obodo Chizọba na unu si na unu ekwetara anyị ga-edelu unu ga-eji ebe ahụ moto ahụ shiwe na bandere a ga-arụ ụlọ na senta ịga ọkwa m gwara nna m ya wa ga-ebi ebe ahụ nwanne nwoke ga-ebi ebe ahụ anyị amaka na aja ma strọ ya aja a ga-eji wee ụkachi obodo nkwọ ụzọ moto ahụ gaa na senta umebisi chide ebe m ji egote eyi ụmụaka gị gbe ọkọ maka na obodo a ga-echi ọ bụ na ọgụ m n'ụwa na Chizọba fere na enweghị onye na-afọ ya n'ihu na ezinụlọ ogefuru igwe ihe ga-ede bifọ m obi ebe a ezi mmadụ dum obi ebe a chi ha ife mewe anyị na-agụkwa nwokeji kedu afa dat ndị anyị si na unu chọrọ ka ha tinye ụmụnna kedu afa ihe ha na-akpọ ụmụ ngene family ha ga-emetu now anyị anụgo from Igbo ka anyị nụzie from ndị ụmụ ngene okay
look at what we are doing. Report anyị na-enweta. This report may be needed in court. Okay. Yes. Anyị anụgo from Igwe. Anyị nụzia from ndị ụmụnne. And if gonna hang well against it, anyị eje na nke Igwe. So ị ga-enwekwala ha ndidi, ga-eje na nke ndị ụmụnne. Oge the report will be, we will compare it. They are also requesting WACOL for the place. Yes, so I don't know your response to that. Okay. The thing is that first, nke bụ eziokwu bụ na n'obodo niile onye ọbụla nwere ụzọ wee ana ọbụla bụ mmadụ wee ana ụzọ na-esi aga. Mana nke a na-ekwu maka ya bụ abụrụ na ụzọ ofu onye, ọ bụrụ na ụzọ mmụọ nke unu ga-abịa afọ ụzọ mmiri dị ebe a, the whole community na-eje kemgbe ụwa. And ụzọ akụ ndị kemgbe ma tupu anụta ma the woman ọ bịa na the place, ụzọ a ka a na-aga ebe ahụ ọ na-ekwu, ebe a ka nna ha mụrụ ha si kwapụ wee jee na-agụ ebe ha bi. So ụzọ ahụ adịgo, nke ha bụ n'ọba ndịrị na ọmụnelete, ụzọ ahụ adịgo kemgbe ụwa. Ọ bụrụ na ọjọọ na ndị ọzọ batabara ebe a, ndị na-ebi ebe a batabara ebe a, emezie ya expand ka ndị chọrọ idevelopụ na ha developụ enwe ndị ọzọ bigasị na the place nke unuwa ga-afụ n'ụbịa. Ebe ahụ bụ ebe eji akụ mmiri, enwe ike jụọ ajụjụ. Mana another thing bụ na ihe ndị a na-azọ ọbụla na ọ bụrụ na ndị a mebe ebe the two communities, ọ bụrụ one community mere ya bụ the whole of the community. Maka na otu ihe a na the whole of the community mere ya because a na-ekwu that na ụzọ niile dị na the whole community and everywhere na-enwe free of way, free of movement. Na ewero ka ị ga-abịa na be obodo ụzọ dịgoro bịa mechie dị ụzọ. One, even ebe mmadụ na-enwere ụzọ ịzụ a na ebe a, the community bụ ndị ọ na-adị n'aka ịbịa tinye ụzọ. Ọ ga-eje na local government sị na ebe a community road, no, the community people ga-eje die ụzọ, the community people bịazie kwa dị ụzọ otu o kwesịrị. That it is not about family thing, it is not even their family, it is the neighbor of the place ka a na-enye jekwa ụzọ. The tradition a na-eme kemgbe ụwa, the people ndị agbata obi na-akwa ụzọ. So ndị agbata obi ya ka bịa dozie dị ụzọ, ha wejekwa ndị from Ebonyi State bịa kọọ ugbo na the place, kọchie the place. The people si na ha fubekwa that kind of thing. The two communities na ha rubere ebe nke a na-eme. Na most of the community, even their chairman nke a na-ekwu, the entrance bụ people land ka akpọwale na the buy na his place, which part of them will in fact we are an neighbor and that family were neighbor. Mana all that road because of this came before we are born ka ụzọ a niile digoro there. Enwere afụbere kemgbe ihe I am really short na nbere na mmadụ ga-apụta n'ụwa pụta ụzọ digoro kemgbe ma be ha ebe ha si aga bụ mmadụ wee ụzọ ka ha si aga. Ahịa dị na the community bụ our family with the land. Enwere ihe kwuru ya ụzọ ha ka esi aga. The government bịa gbawa the whole road